nnọọ n'oge izu nwanne n'ụlọ mgbasa ozi onyonyo ABS Television Channel 24 Star Times 113 na Metro Digital 29. Izu nwanne bụ ihe mmemme anyị ji akpọ elo, anyị ji etinyekọrịta ọrụ n'okwu tụgharịkọtara uche dịka ụmụnne n'ihe ga-abara anyị uru ka anyị ga-esi nwa aga n'iru ka ọ ga-esi wee dịrị anyị na mma. Ana m asị gị ndewo maka ị na-esonyere anyị n'ihe mmemme a kwa Fraịde ọbụla ma ọkụ elekere 6 nke uhuruchi. Aha m bụ Ifeoma Akife, onye isi oche n'ihe mmemme izu nwanne, onye nhazi ihe mmemme. O wee bụrụ ya ịma na kwa Fraịde ọbụla na anyị na-ewepụta ofu ọkpụrụkpụ okwu anyị ga-eneba anya kpaalụ gbasara ya, tụgharịa uche gbasara, nyekwa gị ohere isite n'usoro nzikọrịta ozi wee sonyere anyị, kpọọ anyị na ekwentị wee tụnyere nke gị ma ọ jụọ ajụjụ ị chọrọ ịjụ. Wee bụrụ ife kwuru ka a na-eme. Mmadụ na-abọsọ mgbe nọrọ na nke tata bụ ndị ga-enye aka wee waa okwu agba n'isiokwu anyị ga-etinye ọnụ ya tata, maka o nwere ikuku na-eku ya ebe niile nkịta anụnwa ele izu ụka gara aga nya bụ ikuku na-eku ka na-ekukurukwa na-aga nwee ike n'ihe izu ụka ọzọ na-abịa abịa okucha nsị gị gwam gwam ị ga-agwa m ihe ọ bụ. O webụrụ onye nke mbụ bụ Conrad Sam Egwuatu. Conrad Egwuatu bụ onye isi National Youth Council of Nigeria Anambra State Chapter. Conrad Egwuatu, kene ndị be anyị. Ndị be anyị ekene m n'uhuruchi a wee sị unu nọ. Ọ dị mma. Onye nke abụọ wee bụrụ Maazị Chukwuma Ọkpala Ezeukwu, ọchịagha ndị ntorobịa ọhaneze ndị Igbo na Anambra Steeti. Conrad Chukwuma, Maazị Chukwuma, kene ndị be anyị. Ndị be anyị mma nọ. Ọ na-afụgo ndị mụ na ha ga-anọ wee doo okwu isi na nke tata. O wee bụrụ kedu ihe ha ga-ekwu maka ya? Ihe mmụta dị na nhọpụta izugbe nke afọ 2019 nke megoro eme ma nke agaghị eme. Ihe mmụta dị na ya na etu a ga-esi wee kwado onwe anyị. Ya nwa bụ isiokwu a ga-etinye ọnụ na nke tata. Ya mere kpụdebe onyonyo gị nso maka anyị ga-esokwa wee tinye ọnụ n'okwu a. Ị ga-eso wee gwa anyị ka o si wee dị gị, gwa anyị ife ị mụtara, gwa anyị ka anyị ga-esi wee nwa aga n'iru, gwa anyị ka isi wee tụ vootu nke gị na oge ahịa tụrụ vootu, ma ijekwa tụ vootu gị so na ndị ha tụbara ihe ọbụla tụtara ewelu. Abịa n'ebe nọ Maazị Chukwuma Ọkpala Ezeukwu, kedu ka isi wee fụta nhọpụta onye isi ala na nke ndị alaka omebe iwu etiti emere na nso nso a ụbọchị Satọde gara aga kpọmkwem? Kedu ka isi wee fụta anya bụ nhọpụta n'echiche nke gị? Nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ gosipụtara na obi adịghị ha ọcha ka ife galụ si wee gaa, ebe ọtụtụ na-awụlikwa enu ya ndị n'ọchị ndị na-akwa ọkụ ụwa dị. Mana ife nwere ikwu gbasara ya bụ na ife melụ emego. INEC ndị ọ dịrị maka ndọrọndọrọ ọchịchị bụ ndị mfụtalụ ndị ka ndị mara ife ha na-eme. Ndị niile fasi na famili eji m ekwutelu m na famili wee na-agwakwasị ụmụnne anyị ndị Igbo ka fa kwenyekwa ma nye aka ka anyị na-ejikọta aka ọnụ ka obodo anyị wee gaa n'ihu. Daalụ nne. Ọ dị mma maka na ọ dịrọ mụ na gị ikpe onye mele na onwe ndị enyere anyị kele ọrụ ego, onwe ndị ekele ọrụ ihe gbasara nhọpụta na ọha nwa wee okwu ikpeazụ ya sị onye nke a mere ka ọ bụrụ onye nke a. Conrad Egwuatu, kedu ka isi ghọta nhọpụta ya mere? N'ezie nhọpụta emere n'ụbọchị Satọde gara aga ọ dịkwana maka ọ dị mma, maka ihe njiwekwu ọ dị ka ọ dị mma. Malite saịdị anyị enwere udo, enweghị gbanụ enweghịkwana ọgụ n'itigbu ụzọ gbue. And ekwenyere m dịka esi kpọpụta ndị akpọpụtaworo ndị tụrụ ugo, ndị isi na-ekwu ndị meriri na ndọrọndọrọ a lebara anya n'ime ya. O gosipụtakwara na ihe mere gara nke ọma, n'ihi na ndị akpọpụtara dịka onye mbụ kwuru enwe ndị nọ na-aṅụrị, enwere ndị nọ na-eru uju. Ịma anụọ ọgụ ofu onye ga-etigbu, agba bọọlụ ofu ndị ga-emeli. So ihe m na-ekwu wee bụrụ na ntuli aka nke mere n'ụbọchị Satọde gara aga ọ dị mma, ọ gara nke ọma. Ọ gara nke ọma kachasị na Anambra Steeti anya. Ọ dị mma, mana n'ime oge ahụ enwere nhọpụta o nwegasịrị ebe e kwuru na enwere nsogbu dị iche iche. Onwe ndị na-akwa n'usoro soshal midia ka maka onye ọbụla na-ede nke na-ezipụ na soshal midia. Onwe ndị si na-akụ nke ha na ndị ọrụ anyị na-eke abịaghị ọsịsọ ma akọrọngwa eji eme nhọpụta. Ụfọdụ si na igwe kaadị rida nke ha na ọ dị ha ma ifere ọkịta nke anyị na anya ọsọ ka a na-agba ebe a na-esi ihe ọkụ na-agba ọsọ na-eti mgbu.
ụfọdụ si na o nwere ebe a gbagburu mmadụ ụfọdụ si na ndị ọrụ INEC nwere ka ha na ndị otu ndọrọndọrọ dị aṅaa si wee jikọ aka wee gwuo ojoro nya ọtụtụ mkpesa dịgasị iche iche ndị mmadụ na-eme amakwa m ma ọ bụ eziokwu maka nweghị nke nọ ebe o mere mmasị gị na mfụrụ ka o si wee mee wee na-asị ka njikene gị Conrad Egwuatu kedu ndụmọdụ ị na-enye INEC maka anyị na ha akwado ime nhọpụta ndị alaka omebe iwu nke steeti ụbọchị Satọde abalị 9 nke ọnwa Maachị anyị ba tata na wee na-asị kedu ndụmọdụ ị na-enye INEC ka ha ga-esi wee hazie onwe ha ọfụma chịkọta ka o mere mbụ a ghara imekwakwa ọzọ ihe m nwere ịgwa ndị INEC bụ ndị isi ndị na-arụpụta bụ ụbọchị nke Satọde na-abịa abịa maka asị o mere mbụ emekwana ọzọ ka akaba arụ kwakọnye ndị na-alụ ọlụ a ihe ha ga-eji wee lụọ ọlụ gboo maka enwere ọtụtụ ebe atụrụ ya bụ ihe elekshọn a onwe ndị na-abịa ọsịsọ onwekwa ndị ihe eji ebinye aka wee nyepụta na aha ga-adịkwa n'akwụkwọ ma ị ga-atụkwa a na-akpọ card reader n'ọnụ oyibo enwere ndị alụrụ ọlụ dịka na polling unit ebe m tụrụ alụrụ m ihe a na-akpọ domestic observer so enyere m aka kpọọkwana ndị INEC n'ebe ọbụla ha nọ ana ha gbatakwara ọsọ o nyere nsogbu mana akọrọngwa eji atụ vootu ọbịara ọsịsọ na ha bịara ọsịsọ before elekere asatọ ha alụtewo ebe a na-atụ vootu na polling unit ebe a ga-anọ wee tụọ ya na siding na ebe m tụrụ nyocha site na ihe a na-akpọ that card reader ebidoro lụọ ọrụ a sị ka ndị bịara ime ihe nyocha tutu atụọ chere so that awụ na-ebido nyocha aha gị gbaa ma ọ bụ na ikike bụ ha na-akpọ kaadị ị ga-eji wee ọ bụ na ha gị pụtara ewe maakị ya ma ọ gosi gị na ngwa gị jee ebe a jee binye aka mana ihe m na-agwa ndị INEC na mgbe dị otu a dịka nke a ga-eme na Satọde ọzọ na-abịa abịa ya dịka ebe 9th March ka edi ihe dị otu a ghara imekwa ọzọ ọhịa m chọrọ ịgwa ha ọ dị mma abịa n'ebe nọ Maazị Chukwumakpele Ezeokwu kedu ndụmọdụ gị nye INEC mana ihe ebugoro ụzọ gwa anyị ebe iji atụ vootu ma ihe agara ọfụma ka onwe nsogbu niile agụsị kịta ndị mmadụ na-ezipụ na soshal midia onwe nke ọ bụla ị chọpụtara na ebe iji atụ vootu mgbe emelụ nhọpụta nke gara aga n'ebe ntụrụ bụ na wọdụ m na my polling unit na Nando ọ gara ọfụma anyị nwelu ezigbo udo ndị INEC bịara gboo card reader lụgide ọlụ kwụsị anyị gbaa gana nachigha azụ na local gọọmenti edozie ife akpọrọ reconfiguration ewesitekwa azụ ọlụbakwa ọlụ nya bụ na ife gara ọfụma n'ebe nnọ wee tụọ atụkwulu m ndị mmadụ pụtakwuru tụọ ọfụma then ndụmọdụ m na-enye ndị INEC bụ ka ha gbaa mbọ fụ na asịrị a na-asị na a na-egwu ojoro na-aghọ aghụghọ site n'aka fa na ọ gaghị abụ ihe mmenwere ọzọ and ka ha gbaa mbọ fụ na ha mere ọfụma karịa ka ha mere na nke gara aga. Daalụ. Emego ya bụ nhọpụta onye isi ala nakwa nke ndị alaka omebe iwu etiti maka senate maka ndị House of Reps wee mechaa anya wee họpụta ọtụtụ ndị ahọpụtara ndị mebere ọfụma ndị INEC kwuru na ha mebere ọfụma ọchịchị etiti wee kwukwa ọtụtụ okwu nya ndị ahọpụtara maka ịchịkwa nke ugboro abụọ maka ime ikepụta ọlụ ma ime nke ọzọ ma ime nke ọzọ nwee na-asị n'echiche nke gị kịta dịka onye ntorobịa sị gị lee onye isi ala ka ị gwabi ya okwu kedu ndụmọdụ iyi enye ka ọ ga-esi wee hazie ọgbọ ya na-agba nke abụọ nke ọchịchị ya n'ụwa ka ihe wee na-aga ọfụma? Conrad Egwuatu. Ihe m nwere ịgwa onye isi ala bụ Muhammadu Buhari ka akawa arụ nye ndị ntorobịa ọlụ ọ ya na-akpata agamniru obodo ka akawa arụ menụ ka ihe anyị na-akpọ ekọnọmi anyị ji ajị maka na mgbe ekọnọmi na-aghọ ada na-aghọ nganga ihe kwesịghị ịga ka o si kwesị ma mgbe abịakwa n'obodo enweghị ọrụ ọ ya bụ na mpụ na aghụghọ izu ori eju ebe niile ya mere ihe m na-agwa onye isi ala
ọ bịakwanla anya na kabinet ya ndị na-agbazili ọnụ maọbụ ndị isi atụta alụ ihe a gara na-akpọ ministers and SAs onye anya na nke ọ chịrị achị afọ 3 na ọnwa ite naanị ndị na-emetụ ya ọfụma si wepụ ha tinye ndị mma ihe a na-eme na mgbe ego dị otu a na nke ịbụọ na-aga echi ihe m na-achị ikwukwusi ike bụ biko dododo onye isi ala ma ọ bụ na m hụ ya ma onye ga-ezuru ozi ziluo ya na nwa egwu atụ na-agwụ ya nye akawa arụ were ndị ntorobịa ume dị n'ume ndị chọrọ ịlụ ọlụ ka ha lụpụta ọlụ ka Naijiria obodo anyị a dị mma. Anyị enweghị obodo ọzọ ma ọ bụ Naijiria. Anyị agaghị agbapụ jebe a na-akpọ Naijiria ha n'obodo otu a mee ihe ọ dị mma ndị youth ha na-ataka n'ebe anyị ya ka na-ekewa na ndị a tọrọ m wee nweta ogogodi onye a ndị a tọrọ m wee nweta ogogodi onye a mba ihe m na-ayọ onye isi ala wụ President Muhammadu Buhari ka ọ ka arụ wepụ asịrị ndị a na-akọli ya na onye a onye pati dị otu a onye a onye pati dị otu a ọ bụrụ na onye a bụ onye pati dị otu a ma nwee ihe eji alụ nya bụ ọlụ mara ihe a na-alụ si kpọbeta ihe nso Naijiria wụ nnukwu obodo Chukwu gọziri n'akụkụ mpaghara Afrịka anyị agaghị esi otu a gbaba aka sowe maka na onye atụrụ m vootu onye atụnyere m ihe a na-emebi so ihe m nwere ike igwe onye isi ala biko ya mee ka ọlụ dị ya mee ka ka ekọnọmi anyị ji aji sie ike gbadosi mkpọrọgwụ ije ka enwe otu naira ga-esi wee nwee ikike nụsanwuo dola ọgụ ọ bụrụ ofu $1 ọwụrụ 365 naira mba kama ya dị mma na mgbe nke a ekene m unu daalụ ifugo akara abụọ dị na onyonyo telivishọn gị ịkpọ nke mbụ maọbụ nke abụọ anyị ga-aza gị iwe tinyere anyị ọnụ n'okwu ife a na-ekwu maka nke tata ihe mmụta dị na nhọpụta izugbe nke afọ 2019 emere cheta na ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatụnata onyonyo telivishọn gị ọfụma ka anyị wee nwee ike na-anụ ife ị na-ekwu gị nwa na-anụ nke anyị na-ekwu daalụ hello onye ka anyị na-anọ ezi ife ka ebe isi akpa anyị ezi ife from Nnibo ngwata ire anyị ọnụokwu nwanna ihe na-ekwu na arụtago m ihe mmadụ abụọ nọ na ihe na-ekwu mana ka anyị nwe anyị eziokwu ka anyị gụkana onwe anyị eziokwu ka ebe anyị na-eje ọyịba anyị na-eje ebe anyị na-eje elekshọn na nke na ndịzime ọkọntinu na-emepe ise ntị na ezi ihe ezi mgbe anyị amasị ihe ebe anyị eje ndị ahụ esi na anyị amagoro ihe ebe anyị na-eje ndị niile a na-eme n'obodo owu iji ụgwọ m n'otu uche m nsị gị na ihe aka na-achị anyị nwe ọchịchị ndị amị ọchịchị ndị amị ka aka na-achị anyị nwezi iwe ọzọ daalụ eze ife echiche nke eko okwulu maka na asị na uche onye adịghị njọ echiche nke eko okwulu nwere nke bụ echiche anyị onwe anyị hello onye ka anyị na-anọ ndewo hello onye ka anyị na-anọ gaghachi anyị ọzọ halo ọ dị mma anyị ga na-aga n'iru ma ọ bụ na anyị nọgharịa chiatakwa anyị a na-aga n'iru anyị ga-weta echiche ndị mmadụ ọ bụ na anyị chiata anyị na-ewerekwa ọkpụkpọ oku ndị anyị na fanọ na-akpọ anyị I attributed the problem to inadequate preparation on the part of INEC. If they were adequately prepared, it would not have happened. The card readers were not actually working. And in fact, the truth is that the staff, especially the corpers that were employed to do the card reading thing, were not really ready to do the card reading. I do already maybe the card reader. For them, it was like, no, but beyond the card reader, a lot of other things happened. They called the amomamie to disenfranchise people from voting. In the place I went to vote,
you discover that a bidoro voting n'oge anogi dancing na time nwa agago na amazing the madu na people will no longer be accredited and they will no longer vote. Beyond that, even we have the problem of insecurity. People were not very sure of their security to a point that a lot of people had to go. The madu chegide hanaba. People like me almost went home, but for my patriotism that I must vote, I almost went home. The madu nalo. Ndi malo nalo no neba wine erika. And then the voting ML. Kankuzi and Kebeziyoku. Because we were like sampling opinion on the madu no cheba. Oburo even the madu chelo. Na kande INEC. Ọ dị mma ịna-anya ndị ajụrụ ajụjụ ụfọdụ sị na ọ bụrụ ife ndị mmadụ chela ka INEC kpọpụtara weda sị gị Maazị Ọbalaezeokwu ịnụ ihe nwaanyị ajụrụ ajụjụ kwuru sị na ọ bụghị ihe ndị mmadụ chere ka INEC kpọpụtara n'echiche nke gị kedu ihe ị nwere ikwu gbasara ọnụ mmiri okwu nwaanyị a? N'ezie dịka m kwuru na mbụ ndọrọndọrọ nke emere bụ ife ndị n'ọchị ndị na-akwa ndị na-enweghị obi aṅụrị buru ibu ndị kwerekwanụ na ife gara ọfụma buru ibu too like ebe m nwa mee ife niile gara ọfụma INEC bịara ugbo kadịda lụọ ọrụ ndị mmadụ tụ anyị kwurukwa dị a atụsịa gụọ ọnụ ọ bụrụ na ife anyị nọ ife anyị tụ ọ bụghị na mfi nọ na afụrụ m ya anya anọ m atụa and ife njimara nọ ife atụ Kenya bụ na ọnụọgụ enweta na onye isi ala nke etiti total votes enweta for president ka enweta for senate ka enwetakwa for house of reps iji gosi nọ ndị anwa bịalụtụ bụ ife agụ so that na ife ọfụla ebe ọtụ ka okwu so na eji m n'aka na INEC na n'ife niile maka na ha nwere ndị agha nọsị na field na collect information so that na let them get their loins fakwado ọfụma ka nke a na-eji ime dadị na ka ọka mma karịa ife anyị nwere na nke eme ọ dị mma mana Conrad egwu atụ dị ka INEC akwadole maka nnọkọta aka ya lie mana aka ya lebecha wee mena ọ dị ka aka ya lechekodole INEC akwadoro nhọpụta ọfụma n'echiche nke gị. N'echiche m INEC gbalịrị ike ha maka dịka na mbụ akwadocha kwasa kwagharịkwa nke ịbụa eji mee nhọpụta na Satọde gara aga INEC kwadoro mma ha mere ha ji bụrụ mmadụ ndị bekee na-asị na adaghị enweta 100% efficiency mana ihe m na-achị yọ bụ ka nke ha mere eme na nke a ga-eme karịa mma maka na ama m na ha hụrụ ebe enwere inyofi that is ebe enwere loopholes ha ga-akawa arụ maka na onye isi INEC bụ prọfesọ Mahmood said na ha akonfigure that is ha emegharịgo ihe eji atụ ihe ga-eji binye aka nrọpụta kwefuru ihe onyonyo anụ nwa ha ezikọ anya onye anụma bụ onye ji otu afọ ejere ala ndị ozi nwatakịrị nwaanyị ekwu na maka afọ mefe oyi ọ bụrụ onye otu ekwu ya Conrad egwotu ọ dị ka kwesịrị ekwesị nekwa ndị uwe ojii nọchi ebe ahụ kwe na afịa o kwesịrị ekwesị na onye otu ya eburu eche ma ndị ọrụ nchekwa na ebe ahụ ịfụ na onye ọ na nwere nchekwa maka ihe a na-egosi na nwatakịrị nwaanyị ahụ wee mmerụ ahụ ọ bụrụ onye otu ebu kedu ihe i chere maka ọ dị ka nchekwa zuru oke ọ dị n'ebe ahụ otu o kwesịrị ịdị? N'uche m ile anya na ihe onyonyo a ahụrụ m ndị uwe ojii nchekwa site na ọnụọgụ nchekwa n'ebe ahụ ha zuru oke mana ọ ịmazi na ha emere ha kwesịrị ime ajụjụ maka na ilebe anya na ihe onyonyo egosipụtara ọ kwesịghị ekwesị na onye ji otu ahụ efe ala nna Nigeria na onye otu ya ga-emelụ arụ ga-enwe nsogbu ha na-ele ya anya ịghọtago ha na-ele anya ka amara ihe ha ga-eme aghọtazikwa m amazi m ihe ha na-ele anya mana akpọ na ha nwa bụ ndị akpọpụtara ka ha bụrụ na-echekwa ndụ na-ewetakwa udo ebe nwere nsogbu ile anya ebe nke mgbogo ebe a kọwasara
ọ ya ka anyị na-ekwu na enwere ọtụtụ ebe enwere udo nhọpụta gara nke ọma enwekwara ndị were na ihe ọgụtigbuo zọgbuo ọhịa nke ihe onyonyo nke elu ahụ na-egosipụta uche na o kwesịrị ịdị otu ahụ ma ọ bụrụ na anyị kwadoro akwado n'ihe njikwa na ọ bụrụ na akwadoro akwado bụ na ama ndị uwe ojii onwe nke m hụrụ ndị uwe ojii ekwesịghị ịnọ edihe dị otu eme a na-akwasa okenolu ha bụ iji ma ime ka udo dị ka ha hapụ ịghasa ma ọ bụ ịkwasa ma imebi ihe akwadowe sens were n'ụbọchị a ka ha ga-enye ohere ka emebie ya ekwesịkwara ịma ihe ha mere ya. Hello, kedu onye anyị na ya nọbụrụ Chioma? Onye welite ọnụ gị nwanna? Chidebere ka ebe isi akpọ anyị Chidi. Ana m esi m n'ise were akpọ. O were ezukala? Esi m n'ise akpọ. N'ise Chidebere from n'ise ngwa ganyere Chidi. N'ise anyị anụgo kwubezie. Ngwa gaa n'iru. Hello. Chidebele na nnukwu ọnụ anyị ka anyị ga-aka dobere ya akpachikwa anyị ọzọ dịka nsikwa gị ọ bụrụ na ịkpọ nke mbụ ọ dị aga ịkpọ nke abụọ ihe anyị na-atụle taata bụ ihe mmụta dị na nhọpụta nke afọ 2019 kedu ka o si wee gaa n'ebe ị tụrụ vootu kedu ihe ịmụta na anụ kedu ka ị ga-esi wee nye aka wee kwalite ọnọdụ ahụ ka ọ kawanye mma. Hello. Onye ka anyị na-anọ? Esi m Amansi akpọ. Amansi, kedu afa gị? M bụ Ọkwaka Igwe. Ọkwaka Igwe? Yes. Ọkwaka Igwe from Amansi. Ngwa gawa n'iru. Yes. Gaa n'iru. Biko, ekelere m unu nke ọma n'okwu unu. Daalụ. Na mmemme nke mbịa na be anyị ọ gara nke ọma. Anyị nwere nsogbu. Nya kadri dị unu rụchara ọrụ. Ana m ekele onye isi Korobịa na Anambra steeti. Daalụ. Ọkwaka Igwe. Ihe niile gara nke ọma. O nwere ihe m chọrọ ikwu ọzọ. Ngwa na-ekwu. O nwere ihe m chọrọ ikwu. Na-ekwu. A sị na ka ha rahụ ndị nnesi. Ka ha rahụ ndị nnesi ekerikọ ya bụ azụ. Hello? Ibu gịnị? Ka ha rahụ ndị nnesi ekerikọ ya bụ azụ. Ọkwaka Igwe. Ibu gịnị so? Na-aga n'iru. Yes, maka abụọ mesi after vote ka for vote. Ịma na osi ihe nke ahụ abụ ozi okwu aka nọ ndị INEC ka ọ dịlụ ọha maka ha si wee jikere wee gụọ vootu wee Oluche 5 days, so 4 days before for vote. ọ bụrụ na Isikeburu lọkụ na Buhari, the very day ka for vote. Ọ na-arụzi aha nke ahụ. anyị amara ka o si ịma na abịagodoro ebidogoro n'ịka ala o nwekwa ike ọ bụ na logistics ahụ na o nwekwara ebe nwere ọgbatu ya mọtịnkọ na rịkọm ndị ọzọ anyị nọrọ ebe ya kọwa maka na anyị amaghị anyị amekwa ife anyị amarọ nọ mgbe anyị na-eke maka ha kagharịrị onye ọ na chere ha bọsị ha tụọ vootu ka anyị lefụta tụọ vootu bọsị ha gụọrọ anyị kpọọla anyị rizọtụ ka anyị nabata rizọtụ a kpọrọ nye ọha maka ọ dị n'aka malụ kafasi hazi ya bụ nhọpụta. Hello. Good evening. Even sir, onye ka anyị na-anọ? Emeka Orunna from Nnewi, abụbọ Nnewi. Emeka from Nnewi, gaa n'iru nwanna. Ihe m mụtara n'ife a bụ ihe ile gara ọfụma ndụmọdụ a dụrụ ndị mmadụ onye ọla tiri n'ọrụ ọkacha ụmụ okorobịa ghọtaziri so na ọrụ ndị na-azụ ọchịchị jibu ha emere ngwa ọrụ na-adịrị mma nwa ha akpọfesịa nwa ha n'obodo oyibo kpochisie nwa ha ka ebe mmadụ kpochiri ihe o nwere na keji werezie nwa onye ọzọ wee mere ihe ngwa ọrụ ọnwụọ osota ha laa anya site na were 200,000 so na ji kọmpaseti so ihe ọzọ m fụkọrọ ọzọ na saịdị wọdụ ka anyị na abụbọ Nnewi chi n'ori akpọ na ihe na-ekwu n'ori akpọ ebe anyị na-atụ vootu arabazi mmadụ
Opeka. Opeka ọ tụrụ m egwu ịnọ ebe a n'ori akpọ onye. Hello Emeka. Hello. Na-ekwu. N'ori akpọ ebe a pere mpe abịaziga werekwe kontena stọọ tigasịa na ya kịta. Ndị mmadụ bụ matacha meshin ha n'ime ebe ahụ. Ha na-afụ ụzọ ebe a na-atụzi vootu mmadụ akpara. So ihe m na-ekwu ndị APS maka elekshọn ka a ga-eme na Satọde ka na-abịa abịa ụna abịa mee investigeshọn n'ori agbọ ebe ahụ ọ bara mmadụ ọ bụrụ ọhụrụ ta ga-esi bugharịa ya n'ofu praịmarị skuul ebe chansị ga-adị ka mmadụ ghara na-eku ume ibe na-ekute so jie ebe ahụ the worst word a nwere na the whole Anambra steeti chọpụta ọ dịrị mma chacha mmadụ narị ibe ibu ebe a anwe ihe dapụtara nsọwa ọsọ mmadụ ga-azọgbusi mmadụ ibe ya ndị a na-ekebika ma nụrụ ife Emeka si Nnewichi wee kpọkwuru ọsị nọ n'ori akpọ Nnewichi n'ebe ahụ Epeka ori agbọ Nnewichi ọ bụrụ na o nwere ka esi ya hazigharị bugharịara ha n'ebe ọzọ ka wee mesafụ ahụ ka e wee nwee ike nọsakwara wee na-atụ ya bụ vootu. Daalụ Emeka. Hello hụrụ Chioma ka onye anyị na-anọ. Hello onye anyị adịghị anụkwa n'ife ị na-ekwu nwanna ị ga-akpọghachi anyị ọ dị mma. Anyị na-aga n'iru n'ihe mmemme izu nwanne. A gwara gị na ihe mmemme izu nwanne chọrọ ndị nkwado, ọ chọrọ sponsorship ka anyị wee nwee ike wee na-ahazi maka na asụsụ anyị na-enyekwa aka na-akwalite ma asụsụ anyị site na ihe mmemme anụnwa wee bụrụ ife ekwuru ka a na-eme na ọ bụrụ oge na ya na-asọpere ya mere ọ bụrụ na ị nwere ihe ị na-eme ezigbo nwa afọ Igbo ị nwere ike iweta anyị na-agbasara gị ozi iwe nyekwa aka na-akwalite ọnọdụ anyị n'ihe mmemme a ọ ga-adị anyị mma nke ọma. Halo ọhụrụ Chioma ka onye anyị na-anọ. Chukwunwike ka ebe isi akpọ Anụ akpọ from Nibo ka. Chukwunwike from Nibo. Nibo. Gwagawa n'iru. Hello. Ka anyị nụ ọnụ gị Chukwunwike. Ihe m chọrọ ikwu ụna na n'ibe m na-ekwu. Anyị na-anụ ya. Ihe m chọrọ ikwu na onye na-ekwusi n'ọwụ ndị n'ọchị ndị na-akwa ọnwụ kịta na ndị onye ajụjụ si ya ndị dị hapụ ka esi wee tọọ vootu ahụ na ndị adịghị hapụ ka esi wee tọọ vootu ka ndị karịrị ibe ha. Ihe ọ na-ekwu na o nwere ndị meriri ya na-aṅụrị n'ọṅụrụ ndị emeriri ha na-egosi na obi adịghị ha ma ọ bụrụ na ọ na-ekwu na o nwere ndị na-aṅụ ibe ha ndị mekwuru ọfụma ga-enwe ọṅụ dịka ndị ahụ ndị agbara ọsọ na nke fa ama nwa ọṅụ na ndị meriri ndị ka ibe ha. Ọ bụghọ ndị mmeli ọ bụghọ ife nkwulu abụghọ ndị melinu ọ ndị emeli ife m na-ekwu bụ ndị nwere udo n'ebe fatu na-enwe ọṅụ mana ndị gbara ọsọ adịghị enwe ọṅụ so na ọ bụghị onye ọbụla ka emere ọfụma na nke ya so ọ ife mmiri nwanne m adị m ekwu okwu ndị emeli na ndị melinu. Daalụ. Hello ọ dị mma anyị ga na-aga n'iru ọ bụkwa na ndị ọzọ anabata anyị na-anabatakwa fa. Chetara m gwara gị na akara abụọ ahụ dị n'onyonyo gị bụ akara ị ga-eji wee sonye n'ihe mmemme a. Ọ bụ na nke izizi agara ịkpọọ nke abụọ wee nwee ike wee tụnyere anyị ọnụ n'okwu ife anyị na-ekwu tata bụ ihe mmụta dị na nhọpụta izugbe ka onye isi ala na nke ndị alaka omebe iwu etiti Senate and House of Reps eme na Satọde gara aga dere anyị wee hazie ọnọdụ maka ọ bụ na mmadụ mee ihe o meteghị ya o nwezi ihe ọzọ dịkwa n'iru ọ hazie onwe ya ọfụma wee fụ na ihe anwụ o metebụrụ na ọ ya emezie ọfụma ma olu ọzọ maka a na-akwado ime elekshọn ọzọ maka ndị alaka omebe iwu nke steeti n'abalị 9 nke ọnwa Maachị. anyị wee na-asị ka anyị tinye ọnụ ọ bụ na o nwere ebe ifuru ihe ama ha wee gaa ọfụma ikpealụ ka anyị esi wee hazie nye nke ọma na nhọpụta ọzọ anyị eme. Biko cheta na anyị anaghị achọ ịkpọ onye ọbụla afa
ị na-ekwunye nwere onye ọbụla ịkpọrọ afa ma ọ bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla ịkpọrọ afa ma ikwuo ka ọ esi wedere anyị niile na mma ka ọ ghara inwe onye igwe ga-adị na-arụ ma ọ bụ onye ga-asị na agwagidere ya o nwere ebe nchọrọ itinye gbasalụ ajụjụ ejụrụ ọ bụ na mfu onye isi ala kedu ife m ga-abụ ya ka o mee nke izi bụ na m ga-ayọ ya ka ọ dachi na ụdị ọchịchị ọ chịrị na nke mbụ n'ebe ndị Igbo nọ ọ baigala anyị n'akụkụ anyị esogho n'ife o melụ onweghị ife niile ọ lụrụ na obodo anyị a o debela anyị n'akụkụ na ya o so n'ihe mere o ji wee dị ka ọkpara anyị asị anyị wee na-agba gana ka anyị zọpụta onwe anyị. O nwere ife dị iche na ndọrọ ndọrọ ọchịchị nakwa ọchịchị obodo. Ọ bụ na ịdọwa ndọrọ ndọrọ ọchịchị ị na-ekpe otu, mana ọ bụ na ịdọsịa chebazie ọchịchị ịchịkọta onye ọbụla ọnụ karịa everybody along. So na ife nna wuo onye isi ala bụ nya mmeghe ozi ya gbasapụ aka ya ka ọ chịkọta obodo anyị ọnụ ka anyị nwee udo bụrụ ofu wee gaa n'ihu. Daalụ. O wee bụrụ ya ka m bịa n'ebe nọ Comrade Sam Egwuatu. A ga-anọfe n'ime izu ụka na-abịa abịa n'abalị 9 nke ọnwa Maachị wee mee nhọpụta nke alaka omebe iwu steeti na Anambra steeti. Anyị ma na ọsọ nke alaka omebe iwu ka mana steeti ndị ọzọ nwere ndị ga-eme ma nke gọvanọ. Wee na-asị ka m jụọ gị, kedu ndụmọdụ ị na-enye ụlọ ọrụ INEC ma ndị ya eso wee mee nhọpụta nwa mụ na gị ya eso wee tụ vootu? Kedu ndụmọdụ anyị na-enye onwe anyị na nke ị na-enye ụlọ ọrụ INEC maka ịfụ na nhọpụta anụnwa ga-agazi ọfụma? Ihe m nwere ịgwa ndị INEC bụ na o mere mgbe emena ọzọ. Ihe m chikwu mere mgbe emena ọzọ bụ ọ bụghị ụbọchị ahụ ndị mmadụ kwadocha pụta ebe a ga nọ wee tụnyawo vootu wee kwuwe na card reader ji wee na-apụ ịlụ ọrụ ma ọ bụ ha mee ihe niile amara ihe emetere na nke mere nke gara aga ha enwere ohere a ga-eji wee mee ka ọ dị mma. Ndị ihe ọzọ m chọrọ ịgwa ndị INEC dịka ndị jụrụ ajụjụ ka anyị gwa onwe anyị eziokwu, ọ ga-aka mma maka na ọtụtụ ihe na-eme, ọtụtụ ihe ndị INEC na-eme ma ọ bụ ndị na-arọpụta na-eme ndị mmadụ obi ajụ ha oyi pụta. So ihe m na-achọ ikwu bụ enwe ihe a tụtara na ebe ọ na-akpọ polling unit eje na collation center, biko si kawa arụ kpọọ ọnya si kawa arụ ka ọ dị hapụ isi na onye nke mere otu a onye nke emeghị otu a. Then ihe m na-achọ ịgwa ndị ga-apụta na arọpụta, ndị ga-eso na arọpụta na mbọchị na-abịa Satọde na-abịa abịa, ọ ka bụ ofu okwu ahụ fụ mgbazi ozi ahụ ka m na-agbasa. Biko dododo onye ọbụla onye jere tinye aha ya na onye rugoro ogogo ịtụ vootu nwere ihe eji atụ vootu na-akpọ PVC olu n'ụbọchị ahụ ya kawa arụpụta ka usoro rọpụta họpụta onye ga-anọchite anya ya na steeti anyị. Maka Anambra steeti nke anyị na-eme bụ naanị ndị House of Assembly, ndị omebe iwu Assembly. Wee na-aka ekwu na-ayọ ndị youth ibe m, ndị ntorobịa ibe m, bikonu ka abịa na Anambra steeti dị peaceful and calm. Anyị enweghị tigbuo zọgbuo ka ọ dịkwa otu ahụ n'ụbọchị na-abịa abịa kamara ka ọ kalụ mma karịa dịka anyị si wee mee na nke gara aga. Onye ọbụla akawa arụpụta onye asịkwara na mbinye aka na-ada agụnye na nke a bụkwazị nke steeti, nke abụọzikwa nke ndị nnọchite anya obodo n'etiti obodo. Nke a bụ nke dịara anyị na ka anyị si debe anyị ka oge si wee dịla anyị. Onye ahụ ị maara, onye ahụ ibi n'obi ị maara na ọwụ na ịtụnyere ya na ọ ga-emebe ọfụma n'ụlọ omebe iwu steeti anyị bụ Anambra steeti, kawa arụ wepụta PVC gị jee tụnyekwuo nke ahụ. Ọ bụrụ na ime nke ahụ ịhapụzi ihe niile nke fọrọ ndị INEC, biko ndị youth si zere aka tigbo zọgbo, si wepụ aka ịbụ igbe akpati eji atụ vootu, si wepụ na maka na enwe ihe na-agbagwoju m anya na elekshọn na-arọpụta. Mgbe ọnwụ na-elulu na-arọpụta mmadụ na-abụghị enyi enwebe nsogbu maka ofu onye ha chọrọ ịrọpụta. Mana ile anya ndị ahụ ji onwe gị egbu, ndị ahụ na-egbu onwe gị maka ha nwa ha baa n'ime ha nwa na onwe ha na-azọ ya bụ ihe akpedo na-enwe aṅụrị. Ma anyị nwawu ndị nkwado ha abụrụzie ndị a na-anụcha ọgụ ịnweta ịpụta a na-ajụ kedu ihe na-ese, ma ndị ị na-ajụ kedu ihe na-esere ndị a enyi na enyi na ka ihe ha ji aba mba ka nke mere ebe anyị nọ. M na-ajụ kedu ihe na-esere unu na onye nke a bụ onye nke ma ọ sị na onye ha eje wee jụọ ya gị na onwe gị ijegotinye
to as in na nke gbogojumanya wụ na onye na-aja ote o je ga-etunye ọtụbekwa no onye ọchọ kọrọpụta so ka anyị mara ihe mụrụ akọ mbọchị ahụ ọ bụrụ nke ikwe na social media na onye nke ejebego wee loo ya PVC je eme ka o jee ọya bụ ihe nwere ikwu ọ dị mma anyị ga-adọbiri ka anyị wetakwa ọnụ mmiri okwu ndị mmadụ anyị chiata anyị amalite iji nwayọ na-achịkọta. Improve on the issue of card reader not functioning, and they should make adequate preparation before election so that the issue of lack of material will not arise in future elections. In previous election, which is this one they just did last week, they were complaining of security issues, that there were barrels, national barrel boxes, and whereas there were security around the corner. But the barrel boxes got mixed in without even finding the compriest. And secondly, again, the card reader, there'll be in a scenario whereby they say the card reader, there'll be an issue with the card. That means if someone wants to register this thing, there'll be an error or something. So that in this forthcoming election, which is March, they should authorize the card reader before transferring it to every corner of the state, so that there will not be any issue of failure of card readers and the rest. INEC needed to do a lot of work. One is to beef security to vote. Because once there's no people are drawn short of their life, onye megide will be a runaba because nobody and then they should provide convenient to election. They should make arrangements to make people convenient, and then they should start email accreditation, and they use those card voters because the card voters, the men such the card readers now the number of card I read the correct they read the bell card from Ebang they go see they can be it can be projected on the screen and the mother full card readers full card no read card reader I should think was na go need spend enya na ga tunye okay we me ka election na enwe ike di e wan go transparent but they use area na otutu ebe. And once enwero security, insecurity, onye bia no na anya ife na eme ogbafuo, onwere onye chọ itufu ndị maka na itufu ndụ gị na Nigeria onwere ife ga echete. Ofu ihe ka nwere ikwu ma ha ekwu ehi no ofu a ga achịkọ ihe niile ejeze ịtụ akwụkwọ ndị na-afụ maka ịtụ akwụkwọ ndị a na-akpọ INEC ha meela anyị ịtụ akwụkwọ nke a na-atụ n'ikuku nke a na-akpọ electronic voting. Nyanwa bụ ihe ga-achịkọta ihe niile onye na-atụnye akwụkwọ ịnọdụ na ya na-afụ ihe na-atụ ozugbo na-afụ onye na-aga n'ihu na-afụ onye na-anachighị azụ. Ọ bụrụ na eme ya etu a mgbe a tụchara ya onye ọbụla enwe afọ ojuju na onye anụnwa bụ onye gara n'ihu ọfụma. Ọka bụ n'oge izu nwanne site n'onyonyo ABS Television Channel 24 ọka ka iji wee na-esonyere anyị ha na-etonyere na nke taata bụ ihe mmụta dị na nhọpụta izugbo nke mere ụbọchị Satọde gara aga. O webụrụ ya ka m chịata n'ebe nọ Maazị Chukwuma Ọkpalaeziokwu ịnụrụ onye kwuru okwu nwa nwaanyị ajụrụ ajụ kịta ọsị na o nwere usoro a ga-eji wee mee nhọpụta anụ ọsị na electronic voting. Ikwete na electronic voting ya eme ka a ghalụ ị na-enwe igwe ojoro ma ọ bụ ịmụ ihe ọgbata uhie na nwere n'oge nhọpụta gasị na Nigeria ebe enwere high rate of cybercrime. O nwere ike ịka mma mana ọ dịghọ m ka ọ ya aka mma. Ọ dị m ka ife ga-enyezi ohere mụọ iji wee gwuo ojoro. Ya mbụ ya bụ usoro. Yes. Mana o nwere ife ọzọ m chọrọ ka ngwa ndị INEC. INEC ga-agba mbọ ka fa mee ife akpọrọ voter education mee ya ọfụma. Na-ekụziri ndị mmadụ ibe tufu ọ bụghị just ikụziri fa ka esi atụ vote. Ịgagharị mee ka onye ọbụla kpụwata mkpa ọ dị ịpụta tụọ o so na oke na ọlụ fa. Ọzọ bụ na ife ọbụla bụ ife na-eme ka ndị mmadụ daa mba
na ịbịa tụ akwụkwọ dịka apụta ebe a na-atụ akwụkwọ onye ọbụla akwụkwọ na line kwụrụ n'anwụ for a long time. Kwa ndị butechala oche na nke ọ dịghọ mma. Ekwesịrị enwe provision for ebe a ga-ana ndị INEC eme ka ndị na-azọ ọchịchị ka ndị obodo. Ekwesịrị ife dị INEC bụ ife ọbụla ga-eme ka ndọrọndọrọ ọchịchị gaa ọfụma. Ife dị fa na-enwe budget and fa dị free itinye ife ọbụla ga-eme ka ọ gaa ọfụma. Daalụ ka ncheta n'ebe nọ Maazị Samuel Ugwuatu. Ịma na o nwere ndị si na maka anyị na-ene ya fụ na ọ dịka nwere ọrụ arụ ma na akwa mmiri Naija nke abụọ mana okporo ụzọ si Enugu John chi okporo ụzọ awara anụnwa ụfọdụ si na ndọrọndọrọ na ihe eji were egwu okwe ndọrọndọrọ nwere esi n'echiche nke gị ọ dị ka ọrụ anwa ya ga n'iru ka otu atụchago gị ta vootu anyị achịkọzi aka si na alụcha. Dịka m si hụ etu esi alụ akwa mmiri nke abụọ na Niger Bridge, ekwenyere m na ọrụ a ga-agakwa n'iru maka na ele anya mgbe mbụ otu ọ dị mgbe mbụ tutu onye isi ala abata wee bido wee rute ebe etere na mgbe gị dị otu a uche nke aka m ekwenyere m na ọrụ a ga-agakwa n'iru maka na ihe nji okwu na ọ ga-agakwa n'iru na ọ dị na ihe a kpọrọ budget and ọ site n'otu ahụ site na budget ka esi bido lụwa ya mana ihe m enweghị ike ịzanwuzi bụ mgbe ọ ga-eji wee bi mana ama m na ya bụ ọrụ ga-aga n'iru. Ọ dị mma. Maazị Chukwuma Ọkpalaezeokwu abịa na-ajụ ọtụtụ ndị kedu ka ha esi kwado maka atụm vootu nke ụbọchị Satọde na-abịa abịa abalị 9 nke ọnwa Maachị. Ụfọdụ si na ha ma atụzi na nke fatụrụ atọ ma ọ bụrụ ya ka agụrụ wee na-asị ka n'echiche nke gị ọ dịghị ka ihe ndị a na-ekwu ihe dabara adaba na ha ayazi atụ vootu ka onwe ndụmọdụ ị ga-enye ndị dị otu ahụ gbasara ịpụtakwatụ vootu ụbọchị ahụ? Nke bụ eziokwu bụ na ọ dabasịghọ mma nsị na ọ dabaghọ chaa mana ọ dabasịghọ ife ọ na-ejighị wee dabasịa bụ na nke ndị Anambra ga-adị iche mbọsị anwa. Obodo ndị ọzọ ga-atụ maka gọvanọ tụọ maka House of Assembly mana Anambra ada atụ maka gọvanọ ha na-atụ sọsọ maka House of Assembly. Anyị enwego a working governor. So na ife na-agwa ndị Anambra bụ ka ha pụta n'igwe fene n'anya maka ife melụ maka ọchịchị etiti. A sị na ekecha na Obi eke na mkpuke. Nke Satọde na-abịa abịa bụ nke mkpuke nke anyị niile ga-ejikọta aka ọnụ mee ka ọ gaa ọfụma and the only way or the best way anyị ga-eji mee ka ọ gaa ọfụma bụ ime n'ụzọ ga-akwado awa gọvanọ ka o wee jisi ike na-alụ ọlụ a ọ na-alụ kịta nwa. Ife njikwa otu a bụ na anyị ga-efe isa n'anya chọọ ndị afọ ha na gọvanọ ga-alụnwu ọlụ ndị ha na ya ga na-eme ndị ka ndị ụlọ omebe iwu si wee mee na the last tenure maka ezigbo njikọ na ịlụkọ ọlụ dị na etiti executive and the legislature melu Anambra ji wee gaa n'ihu ka ọ dị ugbu a. So ndị Anambra ga-agba mbọ chete the 21/21 anyị melu n'afọ abụọ galụ aga kwadokwe onye isi anyị bụ Obianọ ka o wee nwee ike denwe na ife ga-agbagwoju ya anya maọbụ ife ga-ata ya afụfụ maọbụ ife ga-eme ka uche pụọ n'ọlụ a ọ na-alụ kịta nwa. So na ndọrọndọrọ nke na-abịa on the 9th of March abụghọ sọsọ ijeje to vote mana ọ gụnyelu ịkwado ezigbo ọlụ a na-aga na Anambra nke tata. Ọ dị mma. Oge anyị na-agụzi kwarapụ Comrade Sam Egwuatu, ọ bụrụ na eme nhọpụta anụnwa o wee bụ na onwe ka esi wee họpụtaba ndị adabaghị adaba maọbụ ndị agaghị anya aka wee na-abanyelu gọvanọ Ajanukwu, kedu ihe o nwere ike ibute na Anambra? Ihe ọ ga-ebute buru n'ibu ọ ga-eme ọrụ ama na-aga kwesị ihe a na-akpọ ị na-ewepụ uche onye isi ala onye isi obodo anyị onye isi steeti anyị bụ awa gọvanọ. Mana ihe ọ na-alụbu ọ ga na-abụzie distraction dịka esikwu maka na ihe dị n'ọlụ bụ nnukwu azụ
kpata nnukwu nkụ obele azụ kpata obele nkụ onye n'ebe ọwụ na ọnọ nya kawarụ mee ihe ọ ga-awụ ome ka ala Anambra steeti gaa n'udo ịma na ngwọbụ na ewepụta ndị na-agaghị akwadoro gọọmenti Anambra steeti a aja n'ukwu ịma na elele nke anyị na-elite ugbu a ga-agabazi azụ ma anyị achọghị ya. Ọ dị mma oge anyị na-achịkọtazi kwarapụ ka m bịa n'ebe ị nọ Maazị Chukwuma Okpalaeziokwu ọchịagha ndị ntorobịa ọha na eze ndị Igbo alaka nke Anambra steeti kedu ndụmọdụ ị na-enye ndebe anyị maka nhọpụta a ga-eme ụbọchị Satọde ọzọ abalị 9 nke ọnwa Maachị kedu ndụmọdụ ị na-enye ndebe anyị maka ịpụta n'igwe bịatụ vootu ị na-ekwu ya ị na-ekene ndebe anyị ka anyị na-achịkọta ndebe anyị onye ọbụla bụ onye Anambra ma ọ bụ onye bi n'obodo abụ Anambra nwere ikike eji atụ vootu gbaa mbọ pụta ụbọchị Satọde 9th March 2019 ka ọ bịa tụọ akwụkwọ ya ọ na-atụ ya maka ọdịmma obodo anyị dịka anyị nwere ezi nchekwa na ife ndị ọzọ ife ọzọ nna akwa ndị Anambra bụ onye pụta mbọsị anwa nya kwanyere onwe ya ugwu kwalite udo gbaa mbọ fụ na ife galụ ọfụma onye akpa na-aghala onye tụsịa nya nọdụkwa ma ọ bụ na o nwere ike ka iji wee chekwaa vootu anyị ka o nwee ike bụrụ ife aịtụ ka enye anyị daalụ na ndebe anyị. Daalụ Conrad Sam Egwuatu onye isi National Youth Council of Nigeria Anambra State Chapter nye ndị ntorobịa ibe gị ndụmọdụ gbasara onye jekwana anyị eburubughị Igbo akpati mana anyị na nke anyị makwa na anyị amebu mana ọ ka na ahị mma na ngwakwara agwa karịa na aka m agwakwa gị nye ndị ntorobịa ndụmọdụ ka anyị malite ịchịkọta. Ndị ntorobịa ibe m ihe m na yunu bụ mbọchị elekshọn ga-abịa bụ on the 9th March biko pụta n'igwe bịa ka ibinye aka ka e wee rọpụta ndị ga-eso wulite ala anyị obodo anyị bụ Anambra steeti. Ọzọ dị ka ibia bụ iburu onye okorobịa ume na-alụ gị afọ biko mbọchị ahụ ume ahụ na-alụ gị afọ ya lụọ gị na PVC gị jee binye aka ebe a na-atụ ebe na-ebinye aka maka nrọpụta biko gbaala ibu igbe akpati eji atụ elekshọn ọsọ onye ọbụla ana m ekwulibie na mbụ onye si gị jee bute ka akwụsị aka ọrapụ ga si ya kpọta nwa ya nwoke maọbụ nwa ya nwaanyị bikọs ụmụ nwaanyị mekụzi ụmụ nwoke na-eme ugbu a ọ dị esi ya na ya jee kpọta nwanne ya nwoke ma nwanne ya nwaanyị ma nne ya maọbụ nne ya mana biko ihe m na-ayọ anyị bụ ka anyị gbaalụ ibu igbe akpati eji wee tụọ elekshọn ọzọ maọbụ ịbịa n'ebe akpụ ma wee kọsasị nke atụtara atụta biko ndụ anyị dobu ofu ka ọ dị a na-abịa ugboro ebiwa ekene m unu ndị ntorobịa ibe m. Daalụ n'ebe a ka anyị na-achịkọta ya nke tata n'ihe mmemme izu nwanne enugo ka anyị si wee kpalụ na nke ụbọchị tata ndị nke ka na-akpọ anyị ọ dị anyị nwute na oge adrọ ka anyị wee nwee ike hazie okwu ụbọchị ọzọ anyị na-aga na-akparịta cheta na ihe mmemme nke anyị mere tata ị ga-ene na-enwe ma ọ bụrụ na isonye tata ma ị chọkwara isonyekwa ụbọchị Tuzdee ọzọ o were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị ị ga-enwetakwa ya na onyonyo telivishọn ABS Channel 24 Star Times 113 gbacheta na ọ ga-abịakwa n'ọgbara ọfụ onye ụbọchị Fraịde na-abịa abịa ma ọkụ elekere 6 nke uhuruchi n'aha Maazị Chukwuma Okpalaeziokwu ọchịagha ndị ntorobịa ọha na eze ndị Igbo alaka nke Anambra steeti nakwa Conrad Samuel Egwuatu onye isi ndị ntorobịa National Youth Council of Nigeria alaka nke Anambra steeti ana m asị unu daalụ maka isonyere anyị ka anyị gbaa mbọ na-eme ife kwesịrị ekwesị ka anyị gbaa mbọ sonye na atụ vootu maka na oke na ọrụ dịrị mụ na gị dịka ụmụafọ ka anyị wee nwee ike họpụta ndị ga-eso wee haziere anyị obodo wee mee ka obodo anyị na-aga n'iru. Cheta na m gwara gị ihe mmemme a chọrọ nkwado gị ọ chọrọ sponsorship ọ bụrụ na ị nwere ike bịa kwado ihe mmemme a obi ga-adị anyị ụtọ anyị wee na-aga n'iru. Daalụ maka isonyere anyị na nke tata aka m bụ onye nke gị Ifeọma Akife ka emesịa.